So we here to my own jack. There's 7 million. There are 3 million. Oh, 3 million. Only no 3 million naira. No, 3. Not to live. Not. Oh, so this. Okay, more not hang up 3 million. 7 million. Not to live. Okay, 7 million. Okay. It's about because I try to make it 3 million. I try to make 12 million. Hello? Indonesia. I'm going to my grandmother. Go. I'm going to my laptop. Because I didn't get a lot of I'm going with a lot of wrong. So 3 million. Hello? Eh? 2 million. You want yara? I'm going 2 million. 2 million on get 2 million on the Azigan white pants. Case it out home. Emokasi get it. And you mock it. It's a way of 250 million. It's a hotel hangar. It's a Tenko Borakamon, Idejulu, Idejimba. In a 2 million. 2 million Aram Jazigan white pants, as he can hanky. What I can want for buy shampoo. You return issue 2.8 million naira. My young man, I pursue water. Even has some 2 million naira. He get 250 million. I want nigga. I'm going to have a mother. Bill Gates, Dangote, Adenuga, Tinubu. And I have calls on. To them to die, I'm going to hand them a hand. He get 2 million happen. Bye. And you get 250 million happy. Bye. Good man, you 250 million naira. You don't just tissue. Come on, break it. Hello? Epatabago? Okay, I'm not even checking. Hello? Today I'm about to go back to make a board of trustee meeting. So I got board of trustee meeting. Go, mecha. Oh, bye.
na ọma Chineke ike n'ụra ibinye ejicha n'ọnụ ji ubi yọ ya nọ nga arahụ ụra ihe nga aha ije ọrụ Agnes, on get it. Yeah? On chachabola. Chop of Begania. Yeah? Agnes, Chiruku. On get one end of more to the Sabia or Dashim. Agnes. Hi. You're war here. I got a war, always work. Yeah? Yeah, we're on Mahana Rogan. Oh, no, 1 hour. Who ye? No hour, move on. Nonaro fubelu onye ụwa enwekparị ya agbala ngị si arọ ya ị na-arọ kwa ego ị na-arọ mehe niile gite azie lekpalakpịrị di anyị ubi anyị je vụ akpụ anyị ji ya mee gari mana si agụrụ ụgụ mmadụ gaa hụ dị n'ụgari ọkpọrọkọ tie ọnụ gị ṅụọ gụrụ ị ga-abụ akpụ mana ị ga-abụ akpụ Agnes gee ntị ma ụgwụ asa ejiri na eji asụ ndị mmụọ jiri nsị gị bịa wụrụ ọdachi nye m enwere obodo na ụlọ anyị ị ga-anọte mbute ego kpata ezigbo ego rie ego mee ihe ego ya mee gị n'anya mgbe m soro mgbe a ga-abụ akpụ mba anyị ga-apụta akpụ garị gọ mmụọ garị hai tengo atala m ahụ atala m chabụki garị nkịtị ebe ibe gị na-egwu okwu iri salad ibe gị na-egwu okwu iri kwo ka oat ọrụ garị gị sị mbịa mana nga so ga abụọ ṅụọ garị mmeke ṅụọ garị maka ọsọ ụkwụ ka m mara ha ga-aya mere mgbabịa manya iji anyị yọm anya akwụsị aka nwoke ahụ ejere ọgwụ ya agbaala gị ọgwụ agbara agba gaa ṅụọ ya ịba nọ ga-ahụ ịba anọ ga-ahụ ala geshi ara nwere onwe gị Agnes ọgwụ ịba gaa ṅụọ ọgwụ ịba ha emega gịnị mana onye nwere ịba ọngị nwere ịba ọngị nwere ịba maka ọngị onye na-achụ m na nrụ achụ m n'ihe ọngị onye nwere ịba ọngị onye ọdachi nye m ọngị onye nwere ịba nsogbu anọ apapala m ekpere anyị ga-eji egwu abụ ọsọla gị ga-abịa ọsọ ga-abịa ma agụrụ ụgwụ mara gị aga m ga nche Chineke nọ ọlịhe mere kemgbe Chukwu ha nwanne mmadụ adasị anị nwanne mmadụ elejizi onye ọrụ onye ga-enye m lele ka m nọ echi ọma ibe chibisi bịa ọ bịara nnọọ ga sị anyị ga bank ma anyị ga ebe a na-ebute ego ọ mbịa ka anyị ga ọrụ ga-apụta akpụ anyị ga-apụta akpụ apụ akpụ anyị ṅụọ garị mche garị mmụ garị ṅụọ ebe ibe gị na-eri salad kwụka otu onye ibe gị na-arụ Chineke na-enye m adasị anasị nwanne kama adị na-ese m nute Kobo ya amana ya fu anaghị je n'ọrụ ụnụ lepela nwa chara na Kobo ngire Agnes isota mama ha singire men ongi nyere ma ha na mo ten ongi bra ma han ongi mo na mpapra Kobo bịa ije ọrụ mbịa ije ọrụ anwa cha mana mbịa ije ọrụ Agnes genti ma wongo ta urugwa nke ikpeazụ m gara arahụ ụra m ga-anọ na ụra nọ na nrọ nga m na-agba ụgbọala nọ na nrọ nga m so na họteelụ mpụta na-eri ego efu ego ekpụlite m n'ụra achọghị adịgwa m eso ọzọ eso ọbụla mere ụdị ihe rọtara ị gara like m ị na-anị genti ma wongo Agnes amara m ihe bara m isi mgbe ọbụla m na-arahụ ụra na-eche echiche ọma na-ejere arọ nrọ nga m na-eri ego efefucha ego isi ebe isi bịa kulite m n'ụra ihe ji kilite m n'ụra ahụ mbịa ka anyị ga ọrụ mbịa soro m ga ọrụ Agnes ijikwa onwe gị aka mgba gị ntị ma gba gị osola gị ree arọ nga ịpụ ụgbọala ukwu ree arọ nga iwe onye bara bụ ime arọ ụwa ka mmarọ ọhụ aha gị ọ gbasahụ m he gbasara m aga ugbu uwu bịa ma anyị ji ubi anyị dụ nga ha anya avụ akpụ anyị yoru anya ji ya mee garị maka agụrụ Agnes ama m si onye agụrụ enwere olileanya otu enwere m ngụda enwere m olileanya nwụjuo ya afọ ama m na ego m nọ nso ego m nọ n'akụkụ ihe ọfọrọ mbulite ga-abụrụ ego m ama enwere m olileanya nwere olileanya Agnes
Ire wo mi wo down na mpa na ma no ade. As mpa na ma no ya ana ma agye as elevation moto nyere kan no. E se elevation moto onyere kan no. Agnes. Ana bon Agnes ibe na Agnes nwamma. Ele he na asa. Agnes nwanjo. Agnes nwobi ojo. Agnes obi olugbu. Pusika to obi olugbu ihe wo. Ahụrụ m mkparị aba na ịkparịga m ịkwa. Ongi buso kpari m. Ọkwa ba na Ọwụ ngi buso kpari am. ihe nshi gị bịa bịa ije chọ aha afọ ga-eri. Ohi ji akparịga m. Ọwụ ngi buso kpari m kemgbe. Na bịa jide mma nje anyị li. Mme we amma ili. Mana ngi li. Gent ma gwa Agnes. Ehuru na agade me. Elugo na adagodo ada. Ala na egbu mmiri na ezo anwụ na eke. Agade m na mbịa we amma ili. Adi m ili. Agnes. Anwụ hakwala anwụ mgbe ọsọ. Anwụ hakwala anwụ mgbe ọsọ. Na ahụ na. Arọ nrọ nga m na-eri ego. Isi ebe isi. Bịa mebile m ọrụ. Esabili mebiri m ọrụ m. Ihe m ga-eme ga-esi. Ụwa niile ga-agbakọsị ọngịrị mere. Ana m enye gị warning. Ana m enye ndọchara bụ warning. Warning. Mba. Ọ bụ na ngozi. One night adị m aga. Nsogbu anọ. Gị gacha ị ga nye ụgwọ ayọ nga bịa chọọ ihe ị ga-eri. Ị ga-achọ gị n'ụlọ. Nsogbu anọ. Chere ma m mechara jechaa ha ebe ha mmadụ enweghị gị nye gị ibu. Ma agụ obere gị ga machi. Ogene. Achọrọ m ekelekwala m. Anwụkwala nwa ekele m. Achọrọ m nkele ha. Nkele ahụ na-ekele m achọrọ m ya achọ n'ụkwụtụ. Ọ dịkwara gị mma. Ọ dịkwa mma. Ọ dịkwara gị mma. Ka m gwa gị enwedị ihe dị mma n'ụkwụtụ. Ehụrụ ụkwụtụ ụda enwedị ihe dị mma n'ime. Achọrọ m nkele gị. Gawụrụ onwe gị ka m gawụrụ onwe m. Ị na-anị ya? Tinkụpụ ọ dịkwara gị mma. Nwanne gị nwaanyị ọ dịkwa mma. Leni. A na-akpọ gị Yukeria. Ka na-akpọ gị Ekeria. Ka na-akpọ gị Bikeria. Ka na-akpọ gị Efkeria. Ka na-akpọ gị Jikeria. Ka na-akpọ gị Hechkeria. Achọrọ m imepụ na abụghị ọnụ n'ụkwụtụ. Maka m nwa anwa abụghị ọnụ. Mbụghị ọnụ m ga-abụghị. Anwakwala anwa ịpụta isi na obi ọ tara m mmiri. Na anwụrụ m obi ọjọọ mere m ji bụọ ọnụ. Gawụrụ onwe. Achọrọkwa m ihe ọbụla gbasara. Tinkụpụ chere ebe ahụ. Cherekwe. Ọ maka m jụrụ gị ajụjụ ka m gwakwa gị ihe m ji jụọ gị ya wụ awụ m enyi nwanne gị onye o metụtara n'ahụ ị hụkwara mkparị na-enye m n'ụtụtụ achọkwa m ya na ọkwa maka m jụrụ gị ajụjụ gị kparịwa m elekwana ya ga-akpọ gị cherekwuo Yukeria ha Yukeria ọ gị na-aga akwagara nwanne m nwaanyị ọkụ n'ukwu mere o ji akparị m ị na-aga akwagara nwanne m nwaanyị ọkụ n'ukwu mere o ji akparị m ọ nọrọ ọ na-akpa nkata ọ na-agba asịrị gbagide m Yukeria ngị kwara onwe gị ugwu zere m ka m zere gị Yukeria zere m ka m zere gị ana m agwa gị yo laa ya m agwa gị ihe kwesịrị ghọta ị hụrụ gị na nwanne m nwaanyị ị hụrụ gị na Agnes ihe nkata ọ na-akpa gbagide m agide ọ gara agaziri ọnụ n'obodo anyị nọ n'ime ya ụlọ anyị na ọ ga-anọ ọ ga-akparịgide m pụtagbu ikpere ala na-ajọ mbiko so mbiko na m nyụọ na ego maka ụdị ego m ga-ebute mbute ego m ga-ebute ụda gara efefusi ka nga ekpegoro ahịa na tipa ọ ga-agbu ikpere ala na-ayọ m so m nyụọ na ego mana shishi m agada abụọ n'aka agịdị m enye ọnụ shishi na ego m ana m agwa gị ị na-anị ya ọkwa ihe mere nwoke alụbekwa nwaanyị elekwana ihe ga-agwagwa ka ebiko ya achakwa mmadụ Chineke kere eke
Na Kobo. Anụ na obi adịghị mma. Obi adịghị mma taa. Kobo ikwu eziokwu ezigbo m iwe nọ gị n'obi. Ka ga-esi na-aṅụ ofu bago abụọ sharp. Etu o si dịrị m ụda aga m na-aṅụ kwasa n'elu ihe m nwere aṅụ. Maka na ọnụma juru m n'obi ụda ihe na-ewe m owuwe mmadụ abụọ ofu onye ga-anwụ. Owuwe mmadụ abụọ ofu onye ga-anwụ. Gịnị mere? Ihe mere akwa chaos na ọwụ m ikwikwii ọ na mmadụ ebe Chineke si jite sọ nwanne m nwaanyị were edemere m n'ụlọ sọ na nwanne m nwaanyị agbara nwaanyị ewerele kpọọ ịga sọ na nwanne m nwaanyị eziokwu m niile eme ihe mere oteji hotel enwe ga-aga ahịa enwe ga-aga ahịa mana ọ gara ahụ ụzọ oshilo ọ dị mma ka enwe gaa ahịa ọ ga-alọ mana ka m gwakwago ọnwụ na igbo nwanne gị ọgwụ a ga-eli ya akwụmọ ga-eli ya ịhụrụ nwanne m nwaanyị ahụ ngwa ka m gosi nke ewe eziokwu enwere atụmatụ m na-eru n'ime obi m kemgbe echi enwere m ihe edeme n'ime ala obi m gbachie ya sị nwere onye m ga-agwa ya ọmụa aga m na-ebi ya n'obi ịhụrụ nwanne m nwaanyị ahụ ịhụrụ nwanne m nwaanyị ana m asị ọnwụ ike na gburu m nwanne m nwaanyị bụbụrụ m nwanne m nwaanyị Agnes Chukwuamankwe onye gwara gị Chineke obi n'eluigwe ọgara ya na-akwụ n'ala ma oyido oversize o ji agba ntu mere pilo abịala m ịzụ mkpọkọ oge mgbe mkpa na ị ga-aza Chineke abịala m ị hụrụ nwanne m nwaanyị a ka ịsọ nwanne m nwaanyị were nye m ikwikwii inyere m n'ọnọdụ nwanne aga m efu inyere m n'ọnọdụ nwanne agbara nwaanyị inyere m n'ọnọdụ nwanne Chineke abịala m ana m asị jitere m ọnwụ ike were ọnwụ ike ntị ike enwere ọnwụ ike nwere ntị ike were ga-agbuo ya Chineke gbuo ya gbupụ ya mba Chineke egbuli ya maka igbo ya ụda mkpata ego m ji ibute ụda agara m ahụ m ga-eje emere ya nga egbuli ya hapụ ya maka oge na-adịghị anya ana m aga ibute ego m na-aza Kobo nye nganga mmụrụ ego m ote m na-emere nganga mmụrụ ego m ote m na-emere ya ikwu nga mmụrụ ego m ote m na-emere ya nga shishi eri aga ya apụrụ m ya ndụ ka ọnwụ ihe m ga-anwụ n'ihu ụdị ego m ga-ebute onye m sị ma ya ọgwụ n'aha nwa m bịa Kobo ọwụ nga anyị nọ ka ị nọkwa nga mba anọ m n'ahịa ebe ka m nọ ị na-achọ ebe ị nọ ebe ị na-ekwuru ụsọ gị okwu ebe m na-ekwuru ụsọ m okwu ọdụ Chineke nna dịrị n'akwụkwọ nsọ sị na ọtọbụlọchi akpa gị na gị kpokọọ ya mgbe mkpa ọtọbụlọchi na-eme gị n'obi na gị kpokọọ ya gwa ya mkpokọ Chineke na ihe ọjọọ na mkpokuru Chineke gwa ya otu o si dịrị m n'obi emechakwa m gbugharịa dị ekpere sị mba egbula egbu hapụrụ m ya ndụ maka ego mbute m ga-ebute ụda lene gị gụma Kobo gụma na gị bute ego n'ụwa ka n'ụwa ọzọ na-eme gị na-ebute ego gụma mmụọ na onye nọ ya anya ya anụ ka m afọ na nkwa na-eme mmasị gị n'isi na-eme gị na-ebute ego otu mma welie aka ga ọzọ welie aka ya ga elu welizie ya ama ịnụ na ya nkara aka ahụ gbasara gị ngide gị mma ọzọ izugo oshi aga m eji mma bọọ ga ahụ bọgizie ya agwa ma ịnụ na ya gwara gị ọ gịnị ma nọ biko bịa zọpụta m onye ga-azọpụta gị ọ gịnị oleekwa ka ọwụ ugbu a olee ka ọwụ ugbu a otu ụbọchị otu nsogbu olee ka ọwụkwa n'ugbu akwakọrọ ekwensu ma biko mmechi ọnụ nna anyị biko nna anyị olee ihe ọ biko ka ịkwanụ nke ọwụkwa nna oleekwanụ ka ọwụ ugbu a olee ka o mekwara n'ugbu a ego dị nna anyị ego dị hafụ m aka memechie nwa ya ike hafụ m aka memechie nwa ya ike
Oge eche wụdago nwa agwụ. Nna ya ole ihe ome. Biko no. Ma mezi ọzọ biko. Mechie ọnụ. O nwere mgbe na o nweghị ihe ị ga-eme. Mgbe ọ bụla o nwere ihe ime. Mechie ọnụ gị. Nnu ya okwu shinugo ọnụ fụ ọzọ. Mgbanwe obi m. Nna ya gbanwe okolobi gị. Biko ana m ayọ ga-agbanwe okolobi gị. Nwatakịrị nwekwara mgbe na o nweghị ka i mere. O nwere mgbe ị na-enweghị ihe i mere. Mechie ọnụ. Aka ụra ekwensu. Otu ịdị ole mgbe iji segburu nga. Ọ pụtara anya ahụ nọ ndowere gị. Pụwa gawa ya iribe. Ezukwu na ike mgbe ụtụtụ eribeghị dị ndị. Mechie ọnụ iribe gị. Mechie ọnụ gị. Nna ya ezigbo di. Ka m gwa gị ewotuo mama gị ị na-iguzo eji dagacha abụọ agala nwụ niile n'obodo a ga-eji gị kpari endo na ihe m gwara gị ngwa si ebe a pụọ bịa ga kedu ebe ị na-aga ikilekwana m Imeela nna m. gama ntị ị ga-agwa m onye kụziri gị kpe eji ezu oshi ị ga-agba m ya agba si ihu m pụọ Chineke n'eluigwe amara na chi aga m atụkọ ọdụ ọjọọ ịwụ nwanne m nwoke ọdụ ọwụla m ga-enye gị ndụmọdụ ọwụla m ga-enye gị ndụmọdụ ga-aba anaghị ezigbo uru ka ejiri ya wụrụ mmanụ bụ uru. Agnes ma jongo Agnes abatara m goda nwaanyị na-agụ na agụ m kama ị ga-enye mmiri m erie iburu ka alụkọ nwaanyị na alụghị nwaanyị tige n'ime ele ihe gbasara agụrụ na agụ m na ịlụ nwaanyị Agnes m sị na ịdị iberibe enwere ike na-aghọta nọ mkparị m sị na enwere ụbụrụ enwere ike na-aghọta nọ mkparị mana kewe eziokwu enwere ụbụrụ ele ihe gbasara alụkọ nwaanyị na alụghị nwaanyị na agụrụ na agụ abịara m gasị na agụrụ na agụ m ị na-agụ m okwu ịlụ nwaanyị na alụghị nwaanyị Agnes amara na m si gaa na-ekpe ka nkara ị ga-ekpe n'uke m kwuru ị gaa na-ekpe Agnes ụbụrụ mara mma Agnes emenake Agnes ememke mana Agnes kacha ahụhụ nwe ego shieri ya enye gị ga-erie ya Agnes akụkọ gị tụgboro nwa na-achị mgbe niile ka na-enye mmiri ọdụ mgbe niile ka ị na-enye mmiri cherekwa Agnes ya gwara anyị na-aga agwa ndị mmadụ na ị na-enye mmiri Agnes ọhịa na-eme ngwa ndị mmadụ cheji menye gị niile eme ọhịa ọjọọ mmiri na-enye nri ị na-enye mmiri mgbe niile ka mgbe ụfọdụ ahụhụ ọjọọ mejila enye na gịrị mgbe niile ka na-enye mmiri mgba gee ntị makpa gị ihe mere nyejila menye na gịrị mmụọ ọwụla agwụ maka inwe ike nwee ọgụgụ isi nwee echiche ịbara uru chebara n'onwe go echiche jee lụọ nwaanyị ga-abịa shime anagịrị bịanye magịga eri ma nna m ụmụ ga-azụ m ụmụ ọha mere na ejila menye na gịrị mgbe ọwụla ịnụ na ya Agnes onye oke amamihe Agnes gee ntị ma ngwụgwụ ịhụrụ ụlọ na anyị nọ n'ezi na anyị nọ ọ ga-eme gị n'anya furu Agnes aga m ebute ego aga m akpata ego kpata ezigbote ego rie ego aga m efe ego vuu kee ego kesa ego ọ ga-eme gị n'ihu ọ ga-eme gị n'anya ejekwala je gba ọgwụ ego agbakwala ọgwụ ego jee makpa jee chọọ ọbụ ị ga-esi eme lụrụ nwaanyị mụmụ ụmụ cheki akpacha ezinụlọ ọwụ dị gị nwe otu mkpụrụ nwa nwoke anyị nwere ọwụ dị gị o Agnes akpụ m na aha mkpa ahụ ikpe ịkpọbamaka ụmụ agbara na mmụọ ahụ m agbara ji aha ji eke mgbe echi ịmacha chejila Agnes kwụsị ya chejiela ọdụ m agbara ji aha nke mgbe echi ọ ga-eme gị n'anya aga m ebute ego na ọ ga-eme gị n'ihu ihu na ga-eme gị Agnes aga m ebute ego te n'ihu ihu na eba anya Agnes gaa lụrụ di ahụrụ m di alụghị m di ahụrụ m nwaanyị ma alụghị m nwaanyị
ụmụ nwaanyị juru eju. Ụmụ nwoke juru eju. Lekwa ọkụkọ Chineke kere na-enweghị ụbụrụ. A na-ahụ ibe ha n'anya. A na-ahụ ibe ha n'anya karịcha. Ọrụ mmadụ Chineke kere eke wụrụ ụbụrụ jaa ya mma. Chineke kechara mmadụ wụrụ ụbụrụ te jaa mmadụ mma. Kama mmadụ ga-ewuru ụbụrụ Chineke nyere were hụ ibe ya n'anya, ya were na-eme ihe na-enwere isi n'ọdụ. Wụrụ ụbụrụ Chineke nyere akpọ ibe ya ashị kama ịhụ mmadụ ibe ya n'anya. Lekwa Agnes Chineke kechara m ote wụrụ ụbụrụ nye wụrụ ụbụrụ ị ga-eji hụ m n'anya. Agnes wụrụ ụbụrụ were arụmọrụ. Wụrụ ụbụrụ Chineke nyere na arụmọrụ agwọ ya n'ala. Agnes ama emeri nke ọnwụnwa. Agnes aga m emeri nke ọnwụnwa dịka onye nwe anyị Jizọs Kraịst si meri ekwensu n'ọnwụnwa. Onye nwe anyị Jizọs Kraịst meriri ekwensu n'ọnwụnwa mgbe o mechara fasting prayer 40 days and 40 nights. Agnes ụta ka m ga-esi emeri nke ọnwụnwa. Mana Jizọs onye nwe m ike m na nga aha dị ị karịrị m. Biko ike nwere iji meri ekwensu n'ọnwụnwa enwere ike agịrị m enwele iji emeri Agnes n'ọnwụnwa. Ihe m na-ayọ ọnwụ ngịrị mesịrị m Agnes aka n'obi. Tie Agnes aka n'obi ka Agnes ghọta na ụmụ nwanne nwoke, ka Agnes ghọta na agụrụ na-agụ m nye m nri. Ọ na ị ga-emere m amara ka Agnes nye m Chineke nna Jizọs. Biko a ga-emere m ya ụwa eziokwu m niile. Agnes anọ m na ọwụ ana m arụ ọrụ ka ọ gịga. Ọwụ ihe ewe ekele kwesịrị ikele m. Ọhụ ịkọgbu. Mgbe were iwe a ga-enwe mma ịbọlachi ị na-akwụrụ ọfụma. Ọwụ n'aka ka m bịa na ahụ. Ọ mara anụ m si agụrụ gụ ka gị. Ka atọla iche. Mgbe na anyụ. Jiri nwayọọ ọkpụba ga nkọrọ. Di me majikwala gị mmiri. Mekwala gị mmiri ga-enwe. Agnes owe egwuregwu ka ọ na-arụ. Anọ na-arụ. Agnes. Anọ na-arụ. Agnes so ga-egotere mmiri. Egwe na-anyụ. Agnes ọ ga-egotere mmiri. Agnes ka iji ọta ele m anya udo ọ dịkwa. Udo nọ nsogbu anọ ha mgbe ọbụla anya ya ese okwu mgbe ọbụla anyị na-esemokwu ọ dịghị mma anyị ụkwanụ nwanne. Agnes aghọtadokwa m ụdị mgbanwe bịara agbanwe na mkpụrụ ụbọchị ole na gara aga. Aghọtadụ m ibe ochie abịa. Achọrọ m inwe ụmụnne ndị mamụ ga na-akọ akụkọ na-akọrị. Ihe m chọrọ. Ekwuru m ekwu saa nchegharị na Agnes chagharịrị enwere ebe nchegharị enwere ebe ihe ibu n'obi nchegharị na ịchagharị. Ụdị ezigbo omume na ịbịa na-akpa obi gwara m na enwere ihe ibu n'obi iji nchegharị. Agnes gbaa m ụkwụ n'eze maka na a sị na nga ọbụla nwatakịrị na-ebe akwa na-atọ aka mgbe ọbụla nwa na-ebe akwa atọ aka nna ya ga-anọ nga ahụ nna ya nụrụ ya. Agnes gwa m ihe ibu n'obi ka m ghọta. Akwa ma anachi nwa okorobịa tozuru etozu. Itoola dimkpa iwula ha eji nwoke eme. Ịmarakwa nnachi na-eji anyị mbara eji anyị ọ dịlị ọwụkwanụ gị onye ga-anọchi ọkwa mara. Ọ ga-arịnụ mma ma gị chọọ nwa agbọghọbịa arị mma ga-ya ebiri lụọ di na nwaanyị nna amụmụ ụmụ. Asụkwa m nchegharị na ịchagharị na enwere ihe ibu n'obi iji chegharị. Agwala m gị Agnes achọbeghị m ịlụ nwaanyị ụda hapụga m aka. Agịlekwu mgbe ọbụla mana na-ekwu ụka agwala m okwu nwaanyị. Iwu nwa okorobịa ị ga-agba mbọ gị chọọ nwaanyị lụọ. Agnes ngịkwen ị ga-agbalị gaa lụọ di. Ahụ m nwaanyị
aga m iji ụkwụ jee chọma di ụmụ nwoke enwere nga akpọsara nwaanyị n'ahịa aga m aga n'ime ọhịa aga achọ nwaanyị ka aga m aga n'ụzọ aga achọ nwaanyị aga m aga enwere nga akpọsara nwaanyị sị ị gaghala nga ịzụrụ nwaanyị ị ga-achọ achọa chọma ị ga nchọa chọma aga m chọa agnes gị ntị m agwago ọ na ọ ga-ekwe m ọmụmụ ụda ịhụrụ arịsị na inyere m mkpọchala ya arịsị na inyere m ụda ọngịrị gị gbọọ ya onwe uru ọ ga-aba na gị nwekwana uru ọ ga-aba na ihe mgbere agụgbula ka ahụ ihe ga-aba na gị uru chọọ nwaanyị lụọ agwala m gị sị enwere nwaanyị m na-alụ m gaba akpata ego agịdị m alụ nwaanyị agnes agwala m gị kwakwasa gị ya asụgwara m ga-alụọ nwaanyị nga m na-akpatabere ego onye ji ego ada alụ nwaanyị onye na-ejiri ego ada alụ nwaanyị o nwere ji ego na-alụ nwaanyị anwakwala anwa ọzọ aha gị na-agwa m okwu gị alụọ nwaanyị chere mkpata m ego agwala m gị ya ifumaha n'ọzọ elee ebe ijekwana ugbu akwa ịhụrụ ọgbala nkịtị orijuo nnafọ ịhụ nna ya orijuola afọ nsogbu ahụ ịgacha ịga mba Biko, hello da nga. Emeka. Ile manya n'ihu, ongere gị na. Eziokwu niile, iru gị adịzara mma. O nwere otu obodo a na-akpọ obi akpọ na Rivers. Ụta nke iru gị dị, iru gị adịghị mma. E nwere obodo a na-akpọ obi akpọ na Rivers. Ụta nke ihu ndị. Pụtara na obi adịghị m mma. Ka m jụọ nwa ọzọ. Onye ọbụla obi na-adị mma. Ele ihe ọ na-eme. Ajụjụ mana onye iwe na-ewe ka m gwa gị eziokwu o nwere ike ime ihe ọjọọ ọbụla asọrọ ya mgbe ọbụla ọ chọrọ o nwere ike igbu dị mmadụ o nwere ike ime ihe ọjọọ mgbe ọbụla asọrọ ya ọ chọrọ ịma o nwere ike ime ihe ọjọọ mgbe ọbụla ọ chọrọ ka m gwa gị ị ga-esi nga ụda hapụ aga m eme ihe ọjọọ m ga-eme gị mmegị ya eziokwu m niile ọnwụ ga-akara gị mma asị gị si nga apụ ọsọ m mana ị chọ na ịpụ mba chere apụla nọrọ nga ahụ nwanne m nwoke nweteko ahụbeghị m onye mere isi ike adịko isi ike ya karịala mere nene ka ugbo ele ha okpekwa nnachi mkpuo okpekwa nna ekpe ahụbela m ọchọghị ụdịshi ndị ọ na-adị ọchọghị ụdịshi mkpu ekwu ihe gbasara ịlụ nwaanyị ọchọghị ụdịshi mkpu ashi amaka kpọrọ ịmana shi o nwere ike ihe ọ gbagagaghị ego ya ahụ gbara ịmana ihe na ịlụ nwaanyị buru ibu o nwere ike ọhụ jechegashi ya ego ya lụọ nwaanyị ịmakwa nna m ọhụ chere UK ịnakwuga nnọọ ka asị a ga-esi ụmụ nwaanyị niile bịara ije edi ebe ụmụ agbọghọbịa niile alụrụ ugbu agbachara nkwụ nwo niile akwụchara ụgwọ m e nwere ụmụ nwaanyị ịchọga ndị onye ga-alụ nwa azama aha ya nwaanyị ugbu ahụ ma ego ọkpọ ọbụla ga nwoke ahụ jiri kpechie na-ebiri ma ndị nne m ma ndị nna m nwe ma dịka isi nnọọ ma agbaghị nkwụ ma emegaghị ego ma eke ama ga-alụ ụlọ ejikwa okwu aha anyị kwukwara okwu eziokwu
ohe m jiri shi ya werekwala otu onye kpụọ aka kpọkwala m otu onye aka chi nlekwa onye ọgwụ na ha ala m ihe ndekọ ọzọ aga m ejikpa were chee ego niile m nwere anyị ejega m ije eziokwu ka m gwara gị ike ya ahụ na-agwụ mmadụ wụkpakowedo na-achọgharị eche na m ga-ama oke nke ihe na-eche na nwoke na echiche na-eme echiche egbuole m biko echezila maka ọnwụ na ichega ihe a nwụọ ịma ọ ga-afịa anyị arụ ili gị kwesịrị mana ụbọchị kpọrọ akpọ ka chịnchịn oti na ịbịara nga ụda m sị na ana m eche echiche gbasara ndụ m iburu ọnwụ tinye n'ime ele ihe gbasara ọnwụ na echiche biko m ajọ ọṅụ ejiri na eji tenkobo ọ wee maghị na ọnwụ na echiche na-agakọ ele m ji enwu gbede kemgbe isi mụ mana aga m anwụ nta akpọrọ m akpọ m gee ntị m agwa m nghọta ịhụ m ụda ọ na-eme mgbe ọbụla na-arahụ ụra nchi ala n'ụra kilite ihe m na-ahụ nga m bụ ego ka ewu na ego m lee m ego m nọ m nso ọ ka m ga-agakwuru ego abụrụ dị ego lụtawa n'oge na-adịghị anya aga m ebute ego a bute n'uju aga m agbawa aga m etiwa agbawakwala agbanwere ịchọrọ iji ọbara obiri laja ọcha saa ma ahụ ị na-agbawa agbawakwala kịta m n'ọhịa biko oti emere ebugo otu ihe ụda ana m asa ara gbawa mpanye ntị mkpake mụrụ m ka ị na-ekwu mgbake mụrụ gị na baptizim mme were ọbara obiri n'aja ọcha gbaso oge ahụ ndị ike emekwara aha nwe otu obiri n'aja ọcha mụọ ka emezuru okoro abịabe okoro ekwesịrị ịdị na-ajị ihe mere okoro ji obebere na-ajị m ihe mere okoro ji obebere ejimanya ama ihe mere okoro ji obebere ọgwụ ka m ga na-ajị ile mere okoro ji obebere mana ka anyị na-eche okoro anyị were otu nwa ebe m were na-ebute echiche ka mmadụ were wọsha echiche onye bụ ya ka m ji na-ebere gị onye ego mpute aya ịkọ na ala gị kọwa eziokwu niile nwee ihe nsị nnọọ ka m jụọ gị olee ihe ị ga-achọ ewu nnọọ n'ọbịanihu olee ihe ị ga-achọ ewu ya anyị jụrụ m nkịta wee ezigbo ajụ eziokwu niile ndị ụka ndị chọọchị a o werube mgbe ha ji agbasa oge orube mgbe eji ha agbasa biko mama hapụ ndị ụka akwụmana Chukwu ka ha na-efe ama m na Chukwu ka ha na-efe lee eziokwu niile ajụ anyị jụ m amaka ile anya ịma na m nwere ụbụrụ ka ọma enwere m ezigbo ụbụrụ m ga-achọ ewu injinia ndị a na-arụgasị ụlọ na-arụ briji dịka Ọnịcha head bridge River Niger ọ ha rụrụ ya na ha na-enwe ezigbo ego ya injinia ka ị chọrọ ịbụ injinia nwa m egwu onye ka iji nwanyị ekwu m na-ekwusi ike achọrọ m iwu injinia ha na-enwe n'ego ị gaghị ama onye ọcha m chọrọ ịkpa afịa mkpa afịa kịta ị ga-asị na nna akpọ gị bọtụ ha na-enwe ezigbo ego eziokwu niile nna m aga m agwa nna gị gịnị mere na m aga-agwa ya aga m agwa ya ọ ga-ekwekwanụ mana ihe wu nsogbu bụ na otu isi na-eme otu ụbọchị
nsogbu otu ụbọchị niile nsogbu ụbọchị niile nsogbu ọ bụrụ na isi nnọọ n'ime ihe niile awezugo onwe gị isi n'ime ihe ndị awezugo onwe gị kwụsị ihe anyị na-epetegharị gịnị mere ọ ga-achọ ịzụ gị n'akwụkwọ mahadum ọwụ nke ndị niile na-aga ọ ga-azụnụ gị nụ eziokwu m niile ka ihe ọ ga-ayọ ihe ọjọọ niile m na-eme unu kemgbe agbanwego m onwere ga-ayọ nwụrụ m biko yọrọ m nna m ka ọzọ m na mahadum ka m gụọ akwụkwọ eziokwu m niile mụ na afọ ebe m na-aga ama m enwere ike ime nna m ozugbo enekwala m anya n'ihu gị ahụ enebara m gị anya n'ime obi dịka nne si ahụ ihe na-anụ nwa ya n'obi ahụ na aghọtala m eziokwu ịhụrụ ahụrụ m ya ọdịgo mma n'imela nna gị ga-azụ gị ịnụna ọ ga-azụ gị achọọ m ka ị dị ka tenkobo ọkụ ịma tenkobo ị na-ekwu tenkobo nwanne ndị Agnes chukwu ekwekwana mụ aga adị ka yawa ịma na ndị ahụ onwe dị n'otu ọ dị ha jisiri ike gụgide gụruo na kọleji ebe a ka ha gụkwara nne ha na nna ha anwụọ enwe ike ịga tenkobo a na-agagharịsị oshi n'ihu ya efere n'azụ echi n'azụ ọ ṅụchaa ya adanye n'ime olulu chukwu aga ekwe mụ awụ Emeka ama m ihe m ga-abụ eziokwu m niile ma imeela jisi nnọọ ike yọrọ m na m ka ọzọ m na-akwụ imechago m ị ga-emere m ọkwa ifere obodo ibo ị ga-aga n'obodo ibo ịma na m hapụrụ efere nna asa Agnes, ọnụ ni chika moso. Arụsha apịrị ahụ nọ na room n'ụlọ ọnụ gaghị emenụ. Arụsha apịrị ile ebe ọnụ. Ị na-ajụ m ele nga ọwụ arụsha apịrị. Arụsha ahụ mụrụ n'ụlọ wele wele gele hit. Mụ la gate ya gawa. Ọ wụrụ arụsha apịrị na mere ibosi ibosi. Ịgwa m onye ọwụ. Ịgwa m onye arụsha ahụ apịrị wụ. Nweka. Nne. Nweka. Nne. Bịa. Aha ya wụ Nweka. Onye ọ Nweka. Nweka. Onye ọ Nweka. Agnes Majongo Nweka, ọwa aha mmadụ ka ọwa aha nkịta ka ọwa aha ndị mmụọ. Agwara ngị si onye ewu Nweka. Onye ọ Nweka. M na-achị mgbe Nweka ọwa aha mmadụ ka ọwa aha mmụọ ka ọwa aha nkịta. Biko Nweka eleghị imega. Ana m azasachi ime yo. Ịzasachi gị ime yo. Ị na-azasachi ime yo. Agnes umengwu nwa eruole ka ị ga-akpọta odibo gana agara nga oshi. Ị nwere umengwu nwere na ka ị ga-akpọta odibo gana agara nga oshi Agnes. Ngwa gee ntị magwa gị tenkobo onye mkpọra onwe odibo ọwụ. Onwe onye? Onwe onye? Ọ nwaanyị gị ga-alụ. Onye nwaanyị? Onye? Ọ mara iko. Amadi ọha ka isi m na ọ nwaanyị. Nwa ogogo nwa mkpọ ala gị mgbala ekwala kpụgharịa enwere ya. Lee ya. Ele panepita nụ n'ihe. Wegere onye oke ọrụ arịa yo. Gwa panepita na ọrụ tadie. Otu mpotele ka otu mpotele. Gwa panepita na ọrụ ya ka akụzi ibe akụzi ka otele niile hara. Ị gara kpọtara m onye nsị n'ọnwa anyị. Lekwe ojii. Penta pentere onye ọmaka penti epenti. Panepita nụ chịrị ihe rụọ ya emere body filler. Aga buge penta epentiri epenti. Lekwe otu o si eji. Esi m na ọ mmadụ ịkpọtarala m onye nsị m lụwa. Agnes. Agnes, get to my one. In Ronya,
eziokwu m niile bụ onye na-anwụ ị ga-ahụ na onye lekwe eze anwụrụ lekwe nke anyị lekwe uhie ọnụ ịmụ nwaanyị ibe na-eme ha etechi uhie ọnụ ọta ya hụ ha obiọma na-akpanye nwaanyị na-agaghị agịrị lekọta uhie ọnụ ya rụrụ n'ọkụ ụlọ na-epenti ụlọ na plasta na plasta ka esi m na ọwụ agnes m agwaghị hụrụ onye ahụ dị nwatakịrị onye na-ahụ ụda onye wa agadi nwaanyị bi n'ime nwatakịrị were nwa na ụda gbasara n'anwụ agnes ga-ahụ na nwa ntoronwu tụba aṅụchi ị gara kpọtara m agadi nwaanyị nọ n'ahụ nwatakịrị si m na onye kpọtara m lụọ lekwa eze ọ marụkwa ọchaachị lafis enwekwadịrị ha ga-eme gị agụ ụwa ya wụrụ ngonye nwa akụrụ owedere mkpọ ala gị nwa agbọghọ obi owede makpọ aghachi gaa ya biri anwụ akwụla anwụ ọzọ gị kpọtara m nwaanyị asị m gị kpọtara m nwaanyị na nke mbụ enwere m sị m kpọtara m nwaanyị ị ga-ekpọta ya wa amadi ọha ọmadiko nne m ele mmiri si pụta ele ọnụ ugwu arịsị esi fọpụta mpama ibe gị na-aza ezigbo aha ị na-aza nweka ọwa aha mmanụ lekwa eze anwụrụ lekwa uhie ọnụ ibe na-ete uhie ọnụ ote imi ọ na-agaghị agịrị ka ihu ote ịgba asị na-agaghị agịrị rụdị ọkụ ụlọ na plasta n'ọhịa nweka lekwe ị na-aza nweka lekwe ị gara kpọtara m nweka ibe ị na-aza agnes aza beauty aza sandra aza chiamaka chika ihe na-aza nweka esi m na nweka ọwa aha mmanụ onye ka ị gara kpọta m agnes a ga-amarị gị ọzọ a ga-agbaghara gị mmehie a ga-agbaghara gị ya lekwe nweka a na-agba nweka ị na-eko ị na-awụli elu enwe ọhịa ewu Kobo ọkwa na ahụ ịdọrọ ugbula ka ka emere gị Kobo meta ya nwika bịanụ nna bịa akwa ịhụna hafụ ihụrụ ihe niile ahụ o kwuru ọgba ahụ ka o ji ekwu ihe niile ahụ okwu o ji ekwu okwu ụka hafụ ma anyị ga-mme nụ na nwa m biko hei akwa ịhụna ele dịka a ga na-ememe Kobo kama ọ ga-ele nwa ogogo nwa m kpọtara ya alụma ya ha nụrụ ya nụrụ akpọ ha aha niile n'ụwa ya were ya kpọ nwaakịrị mgbale nwa ahụ ejiri akwa jiri igwe lakpuo ele ihe m ga-eme mmike hai enwuchiela anya Agnes ọ dị mma Dete Kobo ụtụtụ ọma ndị ọzọ ha elego mgbe ọbụla na-agabichere m ụzọ mana Dete Kobo ụzọ mmadụ niile owu ofu onye nwe ụzọ mmadụ niile ụzọ mmadụ niile gee ntị m agwa gị a sị na otu ihe na-emekwasa mara na ihe ọjọọ so ya ka m gwa gị eziokwu okwe mụ na gị awụghị ofu na-ekwu onye nkụzi anyị ekụzigoro anyị sị mgbe ọbụla ihe na-emekwasa ọ ka Chukwu si wee chọọ ya ele Chukwu abịa maka Chukwu Amadioha Chukwu kere gị Chukwu okike Chukwu kere mụ na gị Chukwu bi n'eluigwe ị nwere ụbụrụ agwọla ụbụrụ nwe ọta egwọ ka askrim ra ma ọ na-emada
oge na-eme ha ka m nọ nga na-agwa nsị na mgbe ọbụla ihe na-emekwasa mara na ihe ọjọọ so ya mara na ọ ihe ndị mmụọ na-achọ ime ị na-asị m onye nkụzi ọ na ọ gwara gị onye nkụzi ọ na ọ jikwara sị gị ke na ọsịda n'anya achọrọ m ịhụ nga ụda shep nga pụọ bịa ọ gịnị ka ibu ya nkwọcha nna m nkwụ nna m nkwọcha nna m mmanya nna m nkwọcha nna m nna ọ na-eme nkwụ maazị nna m maazị egwu na-ete nkwụ n'obodo a niile ọ na-ete nkwụ nụ ma hụ dala nkwụ ahụ m nkwụ gị na-agba ọsọ eleghị na-agba ọsọ gaa dọlachi gị mma mma o gaa kelee Chineke gị na aka m akpatado nkwụ a ahụ na aka m kpatara nkwụ nụ ihe m na-aṅụ nkwụ ana m aṅụgara nkwụ na iberibe n'ahụ ana m aṅụ nkwụ na m ṅụcha nkwụ na m bụrụ oche nọrọ ala nna ya abịara m ụgwọ ya ihe ọ bụla ọsọ anyị ya eme mpama nkwụ nna m ị na-enye m nkwụ nụ ihe m mechara nkwụ nụ mmịa ya m ihe m ga-amịa mmịa ya chọọ chọọ ọ mmecha ya m bụrụ oche nọrọ ala tebiri nna gị ihe ọ bụla ọsọ ga-eme m ya bịa m na-eme emejuo ihe hapụ gaa kelee tọọ mma mma o nwa agaburu ka ngana gaa tọọla Chineke gị mma mma vagabond ihe ndị oyibo na-akpọ bon conful ọ ihe ewu kọmbrif na-akwado akwụkwọ iwu kọmbrif na-akwado akwụkwọ eri frap ori rice erifere erifọ ọ ihe ewu ori frap ori rice erifere erifọ baga ibiri nwa m ana m esi ihe ndị mmụọ ji ntị oke eme eziokwu m niile n'iwe niile eji m aka ebe ịgara left ịgara right nkwụ nna m gatọ mmụọ onye chụga gị ọkwa dị Tenkobo Tenkobo ọzọ imekwe na ya nene papa onwekwe m mere ya ọ kwara na anyị hụrụ n'otu ụzọ anyị hụrụ ya o bido jụọ m si m ke mgbe ọbụla anyị na-ahụkọ n'otu ụzọ mgbe ọbụla anyị ahụkọ n'otu ụzọ bido kwa eriwe nsị a ndị Tenkobo kwe mana ụzọ ọwụ otu onye nwe ya ọ sị m nke m na-egwu erikwe mgbe o leziri anya hụzie mmanya m bịara aka ọ jụọzie m ele onye nwe mmanya nsị a na mmanya nna m ọ sị m bute mmanya ka ọ ṅụọ ntikapụ ọsọ Tenkobo kwa ọ dị ka isi omebiela Tenkobo mhụ ya aga m adọ ya aka ntị Tenkobo ekweghị Emeka zuru ike Tenkobo hụrụ Emeka nga ọyọ apa mme ya achọghị ịnatụ ya mmiri ahụ ṅụọ ya ya Emeka azọma mmiri ahụ Emeka anapụ ya mmiri ahụ tiri ọsọ bịama ịkwanụ m anya arachamakụla onye ezigbo arachamana ya hụzie ma ya na-ama ya n'ahụ ijiji ya na-ama ya n'ahụ ọkwa gị na eleghị ị na-elere gị na-atụ gị egwu ọ chụrụ m na-abịa si ya bịa ya chọrọ gị bịa si ya bịa nga ka m dorie ọma na nne gị wagụ ya bịa ịkwanụ m anya nna anyị biko kwawo gakwa gaga chiekwa ha ogu aga m akpọ echi m hụrụ ya aga m gwa ya si ya wetu aka nga ezinụlọ m nọ arị nga ọpagbuo Emeka gwakwa ya o aga m agba ya ahụ ọkwa ịmara na onye nwụ aga m agba ya ahụ ha enwerekwe mmadụ na-agada ahụfụ n'ụwa nke chi bụ anụ ọzọ ị na-eche ihe ọzọ na-eme Agnes nwanne m nwaanyị gara kpọtara m nwa ịka m na-amara ebe o siri pụta si n'ọnwa anyị ọ kpọtarala m Agnes ama m na obi tara m mmiri ama m enwere ụbụrụ mana amara m na ụbụrụ nwere ole ka ị ga-akpọtara m nwa ịka si m lụwa ịlecha m anya ọte m nọ nwoke ọmarị ka m nọ nwoke ọma enyi ọha ka m nọ ego m nọ n'ụzọ na-asụ yoyo m na-abịa ọ m ga-were reki kwụọ ego m ịlecha m anya kpọtara m nwa ịka na onye chọrọ ka m lụọ mana Chineke biko eweliwo enwe ntị m sị ajụ eweliwe na ajụrụ m chọrọ ịjụ ụda elebe ilewere anya iji iwe ke onye ahụ ka ọnga ikere ka ndị mmụọ ikere nje Gabriel ekere maka ịsịkwa m kwuo aga m asị m gakwa jee nje Gabriel na ndị otu ya ji o nwere ike mgbe ị na-arahụ na ndị aga ụrụ fụrụ afụ ga ka onye o ji onwe dị isi na mmadụ eziokwu m niile Tenkobo
Tenko bere agha. Chineke bụ ọnụ ọ te mmere. Chineke bụ ọnụ ka m mere. Ị hụrụ gị na Agnes? Ị hụrụ gị na Agnes? Eziokwu m niile eluigwe ga-apịa na apịa mpịa. Eluigwe ga-abụ ọnụ. Bụ ọnụ bụkwa ọnụ ihe ọma. Tenko be mere gịnị iji agwa m ụdị okwu a? Ị na-ajụ m ihe mere m. Nge ị gara akpa nkata gị na nwanne m nwaanyị Agnes ga-akpa nkata. Kpọtara m nwa ịka sọrọ onye m ga-alụ. Ihu adịrị ọnụ n'anya. Agakwa masị gị na amamanya ya bet ka m jụọ gị. Ọ itorubede ịlụ nwaanyị? Itorubede ịlụ nwaanyị? Ngekwen. Ọ itorubede ịlụ di. Agnes nwanne enyi gị nwaanyị o torubede ịlụ di. Lent gantị m agwa ngo. Ị gaa n'obodo oyibo ebiri gị owo mma. Ebiri ọdịmma onye. Ị na-eme ọdịmma m. Ọdịmma Agnes kwan. Ọdịmma ke nkwen. Ị lụọla dị ka iji ụmụ. Lilebede ọ gwara m nghọta na enwere enyi nwoke. Emụda ahụ na aka ime ọhịa nga ị na-echichara. Ị nwere ezigbo enyi nwoke ka iji enwe di ka iji enwe nwa. Ịhụ na-eme ị na-eme maka ọdịmma nke m. Adịrị n'akwụkwọ nsọ nke m ma na o doro m anya edere n'akwụkwọ nsọ so tupu gị ga-ewepụ mmadụ ịhụ ya n'anya na gị buru ụzọ wepụ kenọ m n'anya. Iwepụla kenọ m n'anya mana ebe ewepụ kenọ m n'anya. Ị na ọdịmma nke m. Ị hụrụ Agnes enyi m nwaanyị gwakwa ya nga ahụ obi ụlọ nna m ụlọ m ihe m ketere. Agnes gakwa chọọ dị chi nga pụọ maka o teche nwere ike bilite n'okwutu ote were iwe kilite n'okwutu wara pịmpịa pịagịrị Agnes pịapịa n'ụlọ ohu. Tenko be mede ihe ga-eme. Na mịagịrị emelie. Tenko bụ emede ihe ga-eme. Enwere m ga-eme. Ọ ga-akpọtara m arịsị ugwu arịsị m na amadị ma ọ amadị ọha ka ọ mariko kpọtara m ese m lụwa na ọ mmadụ ka ọ wụ nsogbu anọdụ. Aga m eme ọnụ ihe n'obodo n akwa ọnụ gị na Agnes ama achị gị ọ na-eze ọnụ n'aka ọ ga-achị eze ọnụ n'aka n'obodo n ma Chineke nna ewere ha pịa mpịa ọta pịagọrọ na iberibe na ha pịagọrọ na nzuzu na ha kpọọ m anụ ọhịa. Ga-akpọtara m ihe m na-agbara onye kiri elu sị m lụwa n'ọnwa anyị. Ụsa gị hojeje kpọ ala nwaanyị jọrọ njọ si alụ. Ha ga-elekpa na ihe iji meghere kpa. Chai. Nkedi. Nwaanyị jọrọ njọ mkpọ ala ya ụkwa nwe ka o. Nwe ka nwere ukwu. Ahụ ya mega pokopoko. Ọ wụ sọ nwaanyị ọwụ jọrọ njọ mkpọ ala ya. Ịmanasha nwanne gị nwoke ahụ ọ gbara amamihe na mkpọ ọ ma anaghị nke ọrịa ịma na achịla o ji ego aha agụ ya gbakwa ahịa Eledi ihe ikwuge o ji na ego o jighị ego onye arịrị nwere ọwụ gị nye onye ihe ọbụla nye onye arịrị ya anaghị ya kpara anyị m ka gawo lee ma ọkụ ga nụkpa lee ma ị ga-achọ aka maka ịgbachafụrụ anya ụmụ ọcha n'anya ihe ndị iwu ala nye ya ndị ka aha anyị mara ma ọ ga-ada iwu ala ọkwa ya ọkpakpa mkpọkara ka ejiga nji ya ya agharị ya mma mejile ndị ka ịchago ụcha chafụrụ achafụ kpọ ala ya ikwuru eziokwu aga m ejecha onye achọ ụcha achọ ka ha anyị mekwanụkwa ọ akpanụ ka ha nyele ma ọ ga-ịhụ ya anya ma ọ gakwa n'ịsha ọ ga na-eshikọkwa na ka agharị ya mma onwe ike ma hụ na omenala ebe ka anyị chere okwu ọwụla arị mgba eji eji amalite ya mere njiri kpọ okwu ọ ga-adị nwaanyị m ọma ekelela m gị ukwuu maka mbọ niile ị na-agba ịhụchi kwadokwanụ na-enye na maka ịhụchi ezinụlọ anyị gara ihu Chineke ga-agọjide m na ihe ikwuru ugbu a uru jichara m nne ahụ uru jichara m ahụ mana ihe m mega na ihe m kwesịrị ime dịka nwaanyị nọ n'ezinụlọ ọ ihe m kwesịrị ime mana ana m ekelekwa gị ebe ọ dị ukwuu nna ya ana m ekele gị maka ezigbo di ka egwu nye m ezigbo nna ka ebukwa nye Emeka ana m asị Chineke mee ebere
ka anyị na-aga n'ihu enyekwa gị ezi udo na igwe obi nyekwa gị ezigbo ahụike. Chineke ga-akọ na-agọzi gị ozugbo atụmatụ niile ị lụrụ maka echiche ọma niile ị chere maka ezinụlọ anyị ọ bịala mmezi. Emeka nwa m enweghị oge ị ga na-ejikere njike ị ga-eji aba n'ụlọ mahadum asị m Chineke enye n'aka ka aba n'ụlọ mahadum. Nna mana ị ga-aga ele otu ị ga-esi mee ka ị gaa na mahadum nke steeti anyị gaa chọpụta otu esi eme abaya. Ọ bụ eziokwu, aga m aga jee chọpụta ihe a ga-eji mee a ga-achọpụta ihe a ga-eji Emeka ga-eji aba n'ụlọ jambo office ebe dị ọcha joint admission yana matriculation board. Ọ na-apụta maka ndị maka ule a na-eme tupu ịbanye ya mahadum. Na game mbara game ahụ mbara no pimpi ebe ha na-agị pim chom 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 ama eji 911 otu ga-abụrụ ego m eburu 911 mbụrụ otu ndị azụ obodo a niile ị ga-eju 911 aga eburu ego gbaka m enwere ụbụrụ ibe m na-eji ambulance aga ebute ego ọ hụrụ 911 ka ị ga-eji aga ebute ego mmadụ sọ na ambulance ga-eji ebu ego ọmọdụ mgbarị gee ntị enwere ihe mmahazilenu enwe ihe mmahazilenu ụda eziokwu m niile hụ ya ị ga-alaiki ya eziokwu maalụ onye nke m ama m na emelu m ala ị ga-awụ m n'ala mmike achịmaghị awụ mma n'ala nke ị makwa na abịa n'akwụkwọ m ewu n'ala nọdụ n'ime akwụkwọ m adị m awụ mma n'ala ejimaghị akwụkwọ na mmanụ m n'ala ya wụrụ gị nke i kwuru na ekopụla m isi agala ekopụ jiri m chen jiri m ịga m ga-awụ nwe biko agala ekopụ ehụrụ ihe m gịrị ihe ị mara ụwa anyị n'ime ụfọdụ anwụọla la ndị dị ndụ kwesịrị ịdị na-eriju afọ na-akụ ngwọrị gbogbo na-atụ ihe ndị bekee na-akpọ flexing m nụrụ otu a na-etu m aha na-efere onye ọbụla aka eziokwu m niile English and ndị oyibo so ịsọ gịnị spell godi ya spell flexing maka sawụrụ na ụdị mmanụ nke ndị ọcha hụrụ agada enwe ya ka flexing maka na na flex kwana enwecha na fidin bọtụ mana ngozi ole mba ajima agụ ọnụ gee ntị enwere ihe m demere na ụda eziokwu m niile hụ gị ihe na-abụ ihe awụ ezinụlọ ị ga-alaiki ya ịma na ana m alaiki ya nke uburu ibu ama m na ị na-alaiki nke uburu ọ gbara agba mburu ya otu bịa dịga n'ihu ya otu ozi ihu agha Ojukwu bomb ọ na-akụsịsị Ojukwu bomb ọ na-akụsịsị agha na 1969 agha na 1959 agha na 1959 Ibrahim wu ọ gbara gị ara ọ gbafere m Ojukwu bomb aka m achọrọ m ịhụ Igbo were nwayọ agala ị ha gbara speed ụda ị ga-eju nwayọ bịa ka anyị gawa anyị ga anyị ga ala mụchukwu onwe ọfụma akwụla nga aga nwụ m n'ala onye eziokwu m niile onye hụ ị ga-alaiki ya ọ ga-alaiki ya ga-akọ ya ga-akọ ya no retreat no surrender mba ọkwa nwanne m ka ị ga-aka no retreat no surrender wụrụkwa nwayọ mba wụrụ nwayọ ji nwayọ kọwa ị ga-aka ya ama eji nwayọ dozie tanko manum tanko Zacchaeus manum Zacchaeus tanko manum anyị ga kubera nwanne m nwaanyị na-emere exercise mba enwere ike na-asị na onye hụrụ nga ụda ahụ ewu Zacchaeus Zaki ihe nwanne m nwaanyị ahụ na-agwa m maka onye ahụ ị gwara m maka ya ọ ọ dabara adaba
ke ujunwa ke eriwe agwagwo emo Agnes asị m na Chineke agaghị ekpe m ikpe ọma na m nọ ndụ na-elenye anya hotel Agnes nwanne m nwaanyị gị ka nwụọ n'alụghị di samba maka na Chineke nna ka ebi n'eluigwe ga-ewesara m iwe ka m ji wuru nwoke ele ebe m ji agada m pụọ kpọta ụmụ nwoke ibe m ka ha bịa lụwa ṅụ mere m jiri saa anya n'ala mmiri chụwa nnọọ sị ele onye m ga-achọta dịka onye nwaanyị si esi ele onye m ga-ejige ọpara ji esi na lekwe m jige ụta ka m si sawa anya n'ala mmiri sagide sa ele nwoke ga-aba uru m ga-agị kpọtara nwanne m nwaanyị ele nwoke kwesịrị ekwesị m ga-agị kpọtara nwanne m nwaanyị ka ọ lụwa ya m jiri chọwa nnọọ chọta ya ọrụ Zakiọs ka m chọtara nwoke ọma ịghọtara saa Zakiọs bịa lụrụ nwanne m nwaanyị ka e wụ na Agnes lekwe di gị Zaki lee nwunye gị ngwa you may kiss the bride onye ma onye ahụ ịgwara m maka ya si bụ ihe niile bụ nkiri na nke azụ onye ọkwa dabara ke size m onye ọ size gị ya ihe m na-eri 20 times in a day hey Chineke Elena bụkwa Chineke ya wụ ilechara m anya Agnes mma niile mmana n'ịkpara Agnes agala atọgharị enwere ekpere agala atọgharị ya wụrụ nwa ụda agbara nshi ma ihu agbara ebe ijiri jefo ka ị kpọtara shi ya bịa lụma Agnes tenkobu hey Chineke tenkobu Chineke ga-akwụ gị ụgwọ Chineke ga-akwụ gị ụgwọ Chineke nyere ihe o kwuru Agnes na ị ga-akwụ m ụgwọ Chineke eji m ụgwọ maka na agara m kpọtara Agnes nwanne m nwaanyị di Chineke Agnes sị na ị ga-akwụ m ụgwọ kwụkwa m ụgwọ m maka ọrịrị izi ị ga-akpọtara nwaanyị ịhụtara nwaanyị nwoke Chineke kwụọ m ụgwọ ịnọ nga ụda na-ekwu na onye ọwa arụsị onye ọwa oke onye gwara na m gara kpọta onye n'ihu arụsị nwoke ọma anyị ọha kpọtara m n'ụlọ ụlọ ka nwanne gị nwaanyị kparịa m ya gwara m mgbe ahụ mba abụghị nwanne m nwaanyị gbacha m ihe niile gwara m ya hụrụ ịkpọta m n'ụlọ ụlọ nga nwaanyị were mkparịsa ma agwa mba ọdụ mkparị were nwayọ ihe onye hụrụ nga ụda nwunye nwayọ Agnes lee di ngo ị na-asị na ọrụ ntakịrị ị mara na edere ede n'akwụkwọ nsọ nwoke ga-eto ogologo nwunye ga-eto di ya eto itoolu ogologo di ga-etoro ogologo ịghọtara abalansị ya equation na-abalansị ngwala anya m agwa nna mma na abụọ tupu m ejee n'ahịa baala nga ma ahụkwala nnụ nga ị hụrụ onye ịkpọgara nga ịkpọga Zakiọs ịkpọga ya nwa akpụda ijere ihu ala ọgbaga ijekwa n'ihu ọpara ọgụ jefota ya ihu arụsị para ya paba nga gị mara na iji pa ya jikpa ahụ pala ya ị nụrụ ihe m gwara gị jikpa ahụ pala ya ma gakwukwala m n'ime yo nga m gakwuo gị nga ọkwa gị wụ Zakiọs aga m ejikpa agba gị pịa gbeba gị enwere ihe ga-egwe ya Agnes le gị ledio di ahụkwala nwe Agnes agara m kpụtara gị di ezigbo di Agnes le gị ledio ịgwa agba aka dị anwụ onye ga-abịa ịgba m otu isi pụta ụwa ahụ gbara ahụ nka nwanne m nwaanyị si wa arụsị tomi ịwụwa adaka ịghọtara enwere m ihe m ridiri m echere nwa ọnya igwe chere nwa ọnya babụ waya erigbo n'ime m kụchie eburu bubu so enwere m ekwesịrị mbibi nwa aka na ọ gịra awọ iwu onye ara ịnọdụ nga hụ onye m na-abara nwanne m nwaanyị mba iwụrụ ọrụ na-asị m akpọ m taị ị na-akpọ m taị mmadụ sebe na azụ n'oke ọnụ amara sebe na azụ n'oke ọnụ ị na-akpọ m taị were okpukpere azụ ka ndị bongo bọị ihe uwe adaka eziokwu m niile ihe m ga-eme ụjọ ọzọ chere nwa ọnya igwe ọnya babụ waya ndị ka na-akpa akpa erigbo n'ime m kụchie eburu bụba ahịa ụbọchị nta na-achị na owere nchi ebe ewu nchi lekwana nchi sị m ụbọchị nta anyị chọrọ owere nchi ewu nchi
Ami iwu dị nta ga-achụ gị n'Owere nchi. Iwu nchi. Ama achụ gị n'Owere n'ime iwu nchi nọ n'ime Owere. Ịghọtala? Iwu nchi nọ n'ime Owere aga m achị gị ọm dị nta. Ị na-asị m na ana m awụ n'ala. Ị nọ n'ala already. Ana m awụ n'ala nke nọ n'ala iwu ute. Amụ na chilite ga-achilite ka akwa. Ị ga-like ya. Ka osi ga buru ichili onyeri. Ichili lemri Agnes. Agnes yon nkata ịkpara. Iji megide m. Ị gara agba nkata were iji megide m Agnes. Agnes mgbe ị bịara nga m na-arahụ ụra n'ụkwụtụ. Ele m gwara nga. Iji ga kpọta onye na amadibe isi kpọta. Ị gara were poison. Tige na nri. Ichuri ji nwaanyị enye m ya. Ka ị ga-awụ mmiri ihe ọ bụla ikwuru m kweta. Agnes ọwụrụ ọgwụ ọgịda erere nga.